Igbo bụ Igbo ekenekwa m ọzọ. Mkpụrụ osisi a unu na-afụ ka a na-akpọ African bush mango. Ugiri na-ekwo nwe eze. Ụfọdụ na-akpọ ya ogbono. Ndị be anyị na-akpọ ya ugiri. Mana o nwere ndịiche dị ugiri na ogbono. Ogbono bụ na ịta dị fiber ya, ọ na-ana anọ, ọ naghị atọ ụtọ, mana ugiri na-atọ ezigbo ụtọ, mana anyị na-akpọkọta ya ugiri ma ọ bụ ogbono. Ngwa hụchaa ntị ọfụma ka ị nụrụ ozi danda. Ugiri nwere a lot of benefits ọ na-arụgasị n'alụ mmadụ. Ọ bụrụ na ịfụ m dị fruit ya ụdị unu furu, jee butere m mgbụgbọ ya dị stem maọbụ dị root, jee bụta m mgbọrọgwụ ya maọbụ ịfụ afịfịa ya wetara nye nke ọbụla ịfụrụ. Ọ bụrụ na ị weta m ihe ndị a, ị nwere ike isie n'ọkụ, itinye ihe dịka garlic, ginger, mụọ na iweta m mgbọrọgwụ ya maọbụ stem ya, igbue ya, igbuchasịa ya egburikọcha ya, igbara ya na bọtụl, jee shọwara m up wine, nkwụ enu, iwere nkwụ enu wee misie ya, allow it to ferment 4 days, then ị na-etekiri nye 1 glass tumbler. Kedu ihe ọ na-arụgasị? Nke mbụ bụ na ọ na-enyere aka to reduce the risk of heart disease, ọrịa obi. Ọ na-enyere aka n'ihe gbasatara liver. Ọ na-enyere aka to reduce hepatitis, ọcha n'anya. Ọ na-enyere aka to reduce high cholesterol and also to reduce fat cell growth. Ọ na-enyere aka maka onye na-aya diabetes, ọya shuga, ọya mamịrị. Ọ na-promote the digestive health. Onye na-abụ orisha nri ọ naghị agbada ọfụma. Ọ na-prevent constipation. Ọ na-enyere aka n'ihe gbasatara obesity. Ọ na-reduce the weight and IG activities. Ugiri mmadụ ezigbote mma. Ọ na-enyere aka for circulation. Ọ na-enyere aka for energy, ka ike dị mmadụ. Ọ na-strength kwanụ ọkpụkpụ, bones. Ịmana ugiri contain a lot of vitamins and minerals such as calcium, zinc and iron, and other vitamins like vitamin C and others. Nwanne m achọrọ m ka akọrọ gị nya bụ ihe n'akụkọ. N'aka nke ịbụa, ọ na-reduce ihe gbasara prostate. Ọ bụrụ na nwoke a na-anyụ mamịrị, ihe o ji anyụ mamịrị a na-afụ ya ụfụ. Nke dị ka ibe ya bụ na onye ọbụla bụ nwaanyị